N'isonye na mbọ niile a na-agba na ngalaba dị iche iche nyere ndị amị n'ala anya bụ Nigeria, Defense Headquarters eguzobego ihe a kpọrọ Celebrate Nigeria Challenge ka a gbaa ụmụafọ Nigeria ume ka ha na-eche echiche nke ọma banyere ọdịmma nke obodo anyị. Director Defense Media Operations Major General Edward Buba mere ka mata nke ọgọ na mkparịta ụbụba ya na ndị nta akụkọ banyere otu ndị amị si alụ ọrụ na Nigeria na ngalaba dị iche iche na mpaghara zone enwegasịrị n'ala anya bụ Nigeria ma gwa ọha na eze ka ha hụ na ihe nhịarụ a na-agabiga taata na ọ ga-adị mma echi. Ekwu ya jide wetara anyị akụkọ a. Kwuru na ndị agha Naịjirịa dị njikere ịkwụsị ụjọ na mpụ n'okirikiri ala anyị nke mere o ji azọpụ ụkwụ njem n'ihe gbasara ya ka e wee mee ka obodo dị mma wepụ ihe mmanye niile bụ ọdachi nyere ndị obodo ka ọ na-ekwu maka ọganihu ndị agha n'ọnwa Febụwarị ka Major General Buba siri na nrụkọta ọrụ ndị agha n'elu na ala n'ebe ndị mmenye ụjọ nọ butere na egburu ọtụtụ n'ime ha dịka o siri kwuo. Ihe mere n'oge a na-eleba anya gụnyere na ndị agha gburu ndị mmenye ụjọ mmadụ 974, nwụchikọ mmadụ 621 n'ime ha, zọpụta mmadụ 466 ndị ntọtọrọ, napụta ngwa ọgụ agwara ọgwa dị 573 n'ọnụọgụ na mgbagha pụtara 23,345 ma jụ ndị ohi mmanụ ịzụrụ ihe karịrị ijeri naira 8. Ọ dọrọ aka na ntị na ọ bụrụ na ndị mmenye ụjọ ndị a ejighị aka ha gwupụta onwe ha, na ndị agha ga na-aga n'ihu na-egbu ha na-eleghị anya n'azụ. Otumadu ugbu a ha nwere ụgbọelu ọhụrụ ha ga-eji na-akpa mkpamkpa nye ndị mmenye ụjọ site na Abuja. Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.